Iyolue Emeke Bodogu Iyolue Abalaka Ebo Oh Wamba Koku Odoku Even you like Yagibu Nine Butegu Oh Made na bio Bolo Nabu Wamba Koku Nobia Lowu Bolo Nabu Igilike Ekuva Wamba Koku Bueza Koku Buloza menesi banambara oh enanu kwivenehu ya meke moganu wanogu eji ofo onye ni mole meke mogana nyine ekwiven obu chifu to ya nwogu eji ofo n'oka ogilega waleje to ya nwogu eji ofo na nwa owe shova nwanyi oganu owe jewo mu ogbe loka owe jewo mu be loka na bozo chifu Wejewe nute zigbo nwanyị owu akpọlụ odogwu n'eli ụlọ ọmọgwụ eji ọfa dị na nwunye maleva mbọ n'ụwa nwa o nwambaka ọgụ nwayọ mmanwụ onwe akali onye aka mụ n'ikwu o Okwoze mene gwaleze akọ Oh, alele Egu nwade dunege mmade Oze mene zubu alili Ekwu omu n'ezi oyi Maka na nwa ga-eli aka nne ya Nna ga-eli aka nwe ya Oh, alile gbo mu oze mene zubu anabako Chifuka nwanne m o Chifuka nwanne m na nnukwu ive na-ekwu alili egwu m Chedu ya nwekwu eji ọfọ wejebe n'ụmụ belu ọka wejewe n'otu n'ọma makwa na dị nna nwunye maliva mma ihe merosi mgbe na-abụ Ono ma we tuli me we muo nwata nwoke Ono ma je sevo ka panwe ya We bonye meke moganu nwanno ogwu eji ofo junior Iveri kanna obulegwu n'ọka Imane meke bidolu we tove Ogula akwụkwọ n'ihe agụ primary school Oh, wegusi abasi ya anya O jebela akwụkwọ na secondary school nke dị n'Awka Igwe dike grammar school nke dị n'Awka Imalele kwusi enye m nsogbu Elawo ka basketball si enye Emeke nsogbu Emesili ndị ọcha wee gbawa Emeke Oh Imana ndị ọcha gbọvala Emeke Emeke wee jebe America O lutele na America wee gụwa akwụkwọ
Ogulu na Moncler State University nke na America. Yaba Ogulu criminal justice we go see a pass ya nyofuma. Oh. Onwelo onye bịa lo wa si na chikwu jolo ya jo. Enwamba koko bịa n'ụlọegwu o. Yaro bịa n'ụlọegwu anyị na-eti n'egwu Akpamma n'Awka. Oh. Anya na-abụ ntị ya Akpamma n'Awka. Ịma na-eme ka emesili wee jebekwu akwụkwọ. Military University, they get in West Virginia. Olutele ebabu we go bakwukwa, ebabu kogulu yodogu. Oh, ebabu kakwukwa no we go siya, ebabu kogulu akwukwa. Ebabu kogulu leadership and law enforcement organization. Oh, yeah, make a mock and one of wage of junior. Need to go. Ebabu kogulu la wajili degree webota. Mano we live my way make a walk with your Awka. Ima Liverpool nicholi meloze menesuba. Mele mia makana waga kane ya. Oh, Choko odogu na sube. Amusu subana. Amusu na no na subana bago. Yabusu na no na suba na lago. Ya yaki ba na go beji ya. Oh, Yando bola pani ebo neche wi bonava. Izele dike no luwe ko ne lulendo. Ina nuwo kegu. Hello bola pani ebo nwamba kogu konaba. Eza kodi second na nukwegu. Yeza kodi second na nurokwu ibe ma konikoli. Yanti adero. Yeza ko egwu na-enye gị nsogbu. Yezi gbakwu mụ nwanne m. Oh, anyị na-abụ na-ebunye n'ovu akpa. Maka gịnị anyị bụ nwanne wee bụlọ ihe. Oh, ị na-anụkwu ibe m na-ekwu. Ya meke nwe ọkụ eji ọfọ bịa n'ụlọ oke egwu. Yaro na pata ego, yaro na pata nwa. Ịgba jebele mụ na ndị ọba. Ka mgbawe ebe kuo dike na ndị ọba mmanwụ. Ya kwatiwala ka onye ọba dike n'iso odogwu. Ye lovu na mụ akwatiwala ake. Ya onye ọba dike obi alụrụ oke egwu. Ego dị na butu na ndị ọba. Nwoke male mma ka nwanyị ebe ya. Onye mmiri akwatiwala gị n'ọba. Eze akọghị na nnukwu ibe m na-ekwu. Tata ndị Igbo, bọba m na-eche nwa Igbo, bọba m oseme, bọba nwamba kọgụ. Eze akọ Ebeneza chi na-enye ego nwamba kọgụ odogwu. Oh, ọ dị m sọpụraizi na mmadụ na-abịa ụwa ọzọ. Akpamma n'Awka. Ịmalele nni ọgbanje si bịa ka anyị si bịa. Maka na onye bi owu ugboro na-abụ ọje na-abụ ọkalete yili mmadụ wee bịaba. Oh, onye bi owu ugboro na-abụ ọje na-abụ ọkalete jebe abụ yili mmadụ wee bịa. Na-abụ ọkalete ka ọgbanje si bịa n'elu. Oh, anya na gaba emeke na maka
na-akọsịrị akụkọ maka na mabụrụ akalovo maka gịnị akalovo linwe na-esi n'uche Emeka kwụsịrị akwụkwọ webasị ya anya na military university go leadership and law enforcement wee gụsịa pasị ya anya ya Emeka ebidolu wee nwebe ego o nwere kọmpi n'ọtụtụ ịmakwa na o nwere kọmpi n'ọtụtụ n'elu o chọbali nwaanyị ọ ga-anụ wee jebe Amerịka wee lụta nwaanyị ọma ya nụtala iji ịlụ ọgwụ eji ọfọ ya mmasị na Amerịka dị ya ịna-edekọta ji ịlụ ọ dịka anyanwụ ụtụtụ ịna-edekwutere Emeka ọ dịka anyanwụ ụtụtụ nwoke malike ma nwaanyị bịa n'ụlọ ihe nwoke male maka nwaanyị bịa n'ụlọ oke egwu a na-achọrọ oke osisi n'etiti ọbịa Emeka nwa ọgwụ eji ọvọ ịmalibe ọ bụ na ị chọrọ imelụ ọzọ ime okwe n'ọgọ na mma o imewo m wee debe n'Igbo wee debe n'olu na-eche nwa Igbo ezulu ya na nwambakọ ọgụ eze aka ọ dị sekọndị nwambakọ ọgụ na-etuzikwa m aba ma akwụ ụgwọ ya anya ka mụ na-atụzi gị ọzọ kpọnụ m ọzọ emene dị sekọndị kpọnụ m ọzọ emene dị sekọndị ị na-anụkwu ihe m na-ekwu oyi eze akọ dị sekọndụ ka na-ele m akpa mma n'ọka mgbeleba maro n'ezi na-atụ egwu kenele m akpa mma n'ọka nwa chi na-emele udelude yarọ na ana m ebe udelude yarọ na ana m ebe kaja kene ezigbo ọkwụ m pọpụlụ odogwu pọpụla na ị ga-adịlele oti ịgba mkpọ pawa oti ịgba mkpọ hita aka ijebe hita oti ịgba mkpọ pọpụla na ị ga-adịlele ka ndị ekene nwa m ezigbo nna m ochie oke nwa na ị ga-adịlele ụdala odogwu ezigbo nna m ochie n'isolu mmegbu ụmụ ọgawa n'iru ka nkene ọbaino nwakuzu odogwu ọbaino ịmakwa na ọnụ udene bụ mma nke ya ka mụ na-ekwuwe ekwuwe Emeka bịawa ụzọ ọzọ ekwuwe na Emeka bịawa ụwa ọzọ ọ bịara ụwa n'ọkụzụ ekwuwe na Emeka bịawa ụwa ọzọ wee mụta Emeka mọganụ sekọndụ n'ọkụzụ ị na n'ugwu oke egwu mgbeleba na-echegbu Igbo ka mpele ịtụ agba eluludelude ibe na-agwa ọra n'eze o nwere onye ga-ebunye m moto ka mgbaba o nwere onye ga-ebunye m moto ka mgbaba Emeka ga-emesi ibe niile anya ka mụ na-atụ ndị Igbo mụlụmụ onye na-agbalaba anya ka e na-ezo mpi n'iru si babali malụ ndị Igbo sarapụ na so Emeka ka o mee ibe niile si nwe onye ga-abalị malụ moto ka mgbaba moto na mụ jizi ụkwụ aga Emeka kalisili ibe niile mana ọ betọlụ ụta dị eju ọfụma polipoli na n'ugwu egwu ihe mgbeleba n'oche m Igbo ka mbere n'agwa ihe aba mmanụ ọka na-adịghị ana ihe so na ndị mmiri ya aba mmanụ ọka ihe so na ndị mmiri ya aba mmanụ ọka
Oka nwa shine mele manager ne ka delele mayabo manager ne ka delele ono sabelo wa noji manager ne ka de ya mele ko alana fans ora malunu ma iwa ma emeluno Awka na Morgan Entertainment Awka ino na Akpamma Studios more two calls I chikota una echebila n'izu ọzọ a ga-enwekwe giveaway no ga complete till 2 weeks because card can be recharge card niile anyị nwere nke ode na-eme ọtọ no This is online, you're online, put your clothes. fans I continue give away next week I come with more recharge card enwe ebe ka nkụ akwobe di beans akwo una abgo ka osido n'ụbọchị taa anyị achịkọta na egwu anyị nwa na-eche ka iwi agwa Morgan Entertainment no sign go tata ka mbịa enwe foreign call onye ka anyị na-anọ Emeka ka ebe antụrụ isi agba anyị Esi Dubai abụọ. Ọ ga-amalụ mma na Dubai ga-agọzi ya Esi Dubai abụọ. anyị sị na ọ ga-amalụ ya mma na Dubai ga-agọzi Ifu nne m. Okay, mbọ ya agọzi ise Akpamma na Awka ọ ndị be nna m ochie na-agụ egwu